ebube gị na-ejere ndị gị ozi, ebube gị na-akwara ụmụ gị ụzọ, ebube gị na-emeri ekwensu o, ebube gị na-ekwuru ụmụ gị ọnụ ha, ebube gị mara mma, ị mara mma, iwe ebube n'onwe gị o. It's MrSmart production. Iwe ebube n'onwe gị o Jizọs, iwe ebube n'onwe gị o. Iwe ebube n'onwe gị o Chinyere aja, iwe ebube n'onwe gị o. Ebe ọbụla ị batara ị na-egosi o. Iwe ebube n'onwe gị o. Ebe ọbụla ị batara ha na-amakwa o. Iwe ebube n'onwe gị o. Ezinụlọ ọbụla ị batara ị na-egosi Jizọs. Iwe ebube n'onwe gị o. Mmemme ọbụla ị batara ihe na-emenụ o. Iwe ebube n'onwe gị o. Ebube gị na-ejere ndị gị ozi, ebube gị na-akwara ụmụ gị ụzọ, ebube gị na-emeri ekwensu o, ebube gị na-ekwuru ụmụ gị ọnụ ha, ebube na ịmara mma, ịmara mma, iwe ebube n'onwe gị o. Ebube gị bata n'ụgbọ anyị ji eme njem chi m, ije anya abụrụ ije ọma, ije anya bụrụ ije awele, Chukwu ebube bịa o. Ebube gị bata n'ebe ekere ọgwụ o, ọgwụ ahụ arụwa, onye kere eke nwere onwe ya, onye kpụrụ isi ahụ ụzọ, onye ihe na-esiri ike ọ dịrị ya mfe, Chukwu ebube bịa o. Ebube gị bata n'ezinụlọ, di na nwunye bụrụ so ụtọ, ebe nwoke ga-abụzi dali, nwaanyị bụrụ ha ọnị, a na-eli a na-amịcha aka ọ, Chukwu ebube bịa o. Ebube n'onwe gị o, iwe ebube n'onwe gị o, Jizọs n'iwu chi na-enweghị atụ, chi na-enweghị ntụpọ, ọma mma dị na chi, ọtụtụ dị na chi, oyoyo dị na Chukwu, ọkacha mma dị na Chukwu, onye ga-echere gị aka mgba, onye ga-echere gị aka mgba. Who can battle with the Lord? Who can challenge Omega? Onye ga-arụrụ chi ya ụka, kedu onye ga-arụrụ chi ya ụka lee? Asị m n'ọwa ebube, ọ mara mma, owodogwu n'ọba agaghị. Asị m n'ọwa ebube, ọ mara mma, oke mmanwụ na-eti onwe ya. Ebube m ịwọsụ nsọ ime n'ala n'ume obi ọkwanụ gị na-ebuli isi m elu, ị na-ebuli mpi m elu, imelụ ka ọnọchịwa n'ume, ịsọgbuola m ebube m ịsọgbugo m, ebube m ịsọgbugo m, oke ebube, oke ebube, oke ebube, oke ebube, Chukwu ebube, Chukwu ebube, Chukwu ebube, Chukwu ebube, ebube ma, ebube m, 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 ebube gị na-ejere ndị gị ozi, ebube gị na-akwara ụmụ gị ụzọ, ebube gị na-emeri ekwensu o, ebube gị na-ekwuru ụmụ gị ọnụ ha, ebube gị mara mma, ị mara mma, iwe ebube n'onwe gị o. It's MrSmart production.